Ọ bụghị sọsọ na mmadụ yi akwa isi agụ na-egosi na onye ahụ bụ onye Igbo. Ihe kwesịrị igosi kpọmkwem na mmadụ bụ onye Igbo bụ asụsụ ya. Asụsụ a bụ isi ahụrụ kwaba okpu. Ọtụtụ n'ime unu na-asị anyị anyị na-eme omenala anyị, anyị chọrọ ịkwalite omenala anyị. Unu echefuo na ọ bụ asụsụ bụ isi omenala. Ọ bụ asụsụ bụ isi ahụrụ kwaba okpu na omenala. Ọ bụrụ na ejighị asụsụ gosipụta omenala, omenala ha na-akọwa maka ya enweghị isi, onweghị ọdụ. Uche gị dịkwa ya. Ọ bụghị sọsọ mgbe iyi isi agụ na-eko, ị na-egiri na ịbụ onye Igbo na ịbụ onye Igbo. Ajụjụ bụ, Igbo a na-ekwu okwu ya, ị makwa ya asụ? Ọ bụghị sọsọ iyi akwa isi agụ akpaghị aka n'ọnụ gị tipụ odogwu, mana ka mme ya ka o doo gị anya. Ọ bụrụ na ị na-egiri na ịbụ odogwu na ịbụ nke a na nke ọzọ, ị maghị asụsụ Igbo, ihe ị na-egiri enweghị isi, onweghị ọdụ. Ahụtala okwu a dịka mkparị, kama hụta ya dịka ndụmọdụ m na-enye gị. Igbo bụ Igbo, ekele m unu. Pụtawa n'ezi na ụmụamadị na-echu. Ụda nsọ.